Omeka n'okwuta. Ọbụrụ ya ugolo na-aga. Ugolo oge Chineke ka mma. Ihe anyị na-etosi iji. Anyị nọrọ n'ụra ojekwute anyị. Na ọ dịkwa mma ka anyị teta n'ụra. Wee obi ọma anyị ga-eji wee letata ya bụ ife. Igwe wodo. Mụlọ ọrụ ana m ekelekwa ya na ihe obibi na bụlụ na o mekọtara ọdụkọ ọfụọ mana ana m elekwa ya na ọnachitega azụ anyị obodo n'okwurịta were ofe obi wee na-achọ ụlọ ọ ga-eji wee dịrị anyị mma onye ọbụla na-ewe wee na onye ọjọọ onye mmebi ọ na-ajọpụtakwa anyị na anyị wepụrụ ha niile na anyị na-ekeleta Chukwu o ji meta wechitara anyị azụ na ọ gaba obiọma anyị ga-eji were bidokwa ka o chedoro na mbụ ikwuru ya na ọ naghị atafụ na awa ọma Tinubu na ọ bụ ịnọrọ ya n'udo eyi na-arụkwa na ọrụ na-arụ ịma anụkwa wee ndị asịrị na ndị nchịkwu na ndị mmegide isi ga-anọ na ya bụ na ya nọghọ ibe na-ama isi ya na ọ ga-eyi ihe na ọ bụkwa mmadụ ife ihe ọzọ na-ekwe Chineke bidote iwu ụwa n'ọkwa wee anyị niile na-ewe anyị anaghị eje n'ike anyị eburezi igwe okwu The princess. Adese.